Ọkụọla kpọmkwem elekere asaa nke ụtụtụ n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamoro nze ma mụọ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa, ọ na-abụ kpara oge ya o were aka ya darịrị onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mmekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Mọnde abalị 10 nke ọnwa 11 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara n'ọlịcha anya wee si oke ka anyị malitekwawa okpo. N'ụtụtụ taa onwe ka isi tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na INEC ekwupụtala Chukwuma Soludo dịka onye nwetara mmeri na ntụliaka elu gọvanọ emere na steeti Anambra. Ị ga-anụrụkwa na ndị uwe ojii steeti Edo azọpụtala ezinụlọ mmadụ 4 atọrọla atọrọ. Ị ga-enwekwa ohere nọrọ na onye isi ala Tinubu ekelala Soludo maka mmeri o nwetara. Ngwanụ tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ anyị n'ụtụtụ taa. Ndị unu ga n'olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Ụkọcha Clara. Otu kọmishọn na-ahụ maka ntụliaka elu n'ala anyị bụ INEC ekwupụtala gọvanọ Chukwuma Soludo dịka onye nwetara mmeri na ntụliaka elu gọvanọ emere na steeti Anambra n'ụbọchị Satọde bụ abalị 8 nke ọnwa Nọvemba anyị nọ n'ime ya. Ọ bụ onye returning officer ma bụrụkwa onye vice chancellor mahadum Benin bụ ọkammụta Edoga Omoriji bụ ya kwupụtara Soludo dịka onye nwetara mmeri na ya bụ ntụliaka elu n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde kpọmkwem n'isi ụlọ ọrụ INEC dị n'Awka bụ isi steeti Anambra. Ya bụ Soludo bụ onye ji ọkọlọtọ otu pati APGA zọọ ya bụ ọkwa gọvanọ steeti Anambra ji vootu dị 422,664 bụ 422,664 votes ji nweta mmeri na ya bụ ntụliaka elu. Ebe onye nke kacha esote ya n'azụ bụ Prince Nicholas Ụkachukwu nke otu pati APC ji vootu dị 99,445 bụ 99,445 votes ji gbaa onye nke abụọ na ya bụ ntụliaka elu. Paul Chukwuma nke otu pati YPP gbara onye nke atọ na ya bụ ntụliaka elu site n'inweta vootu dị 37,753 ya bụ 37,753 votes. Onye nke otu Labour Party bụ George Moyalo nwetara vootu dị 10,576 ya bụ 10,576 votes iji gbaa onye nke anọ. Ebe onye nke otu pati African Democratic Congress bụ ADC bụ John Nwosu nwetara vootu dị 8,208 ya bụ 8,208 votes iji gbaa onye nke ise. Ndị uwe ojii steeti Anambra azọpụtala otu obere nwatakịrị nwoke ọwụ dị naanị afọ 3 ezurula n'ohi ma nwụchie mmadụ 6 zurula ya n'ohi. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti Anambra bụ nwa amadi Amadika Tochukwu Ikenga ya mere ka ọhaneze wee mara maka nke a n'ụbọchị Sọnde ụnyaahụ. Ya bụ Tochukwu Ikenga kọwara na ndị uwe ojii steeti Anambra bidoro nnọọ mewa nnyocha gbasara ozuzu ezuru obere nwatakịrị nwoke a dịka ha natachara ozi na ya bụ nwatakịrị nwoke na-efu efu n'abalị 4 nke ọnwa Septemba gara aga nke afọ a. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Anambra bụ Tochukwu Ikenga gara n'ihu wee kọwaa na mmadụ 6 ndị a nwụchiri na a ga-echewe ha ihu n'ụlọ ikpe memechara na nnyocha gbasara ha. Ka ọ dị onye kọmishọna ndị uwe ojii steeti Anambra bụ Ikoye Oritingo ekwughakwala ya ọzọ na ndị uwe ojii steeti Anambra dị n'uchu n'ọrụ ha ichekwa ndụ na ngwongwo ndị steeti Anambra, ebe ọ dọrọ nnọọ aka na ntị ma kwuo na steeti Anambra anaghị anabata ma otu bụ ụdị agwa omekome ndị a dịgasị iche iche. Otu pati APGA eburula abụ ekele ha ka gịnị bugara gọvanọ Chukwuma Soludo na mmeri dara ụda o nwetara na ntụliaka elu gọvanọ emere na steeti Anambra.
ya bụ otu pati apụga kelere Soludo maka mmeri a o nwetara site n'akwụkwọ ozi onye odeakwụkwọ mgbasa ozi ọhaneze ha bụ Ejimọfọ Ọpara wepụtara ndị nta akụkọ n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde. Ya bụ otu pati apụga kwuru na mmeri a Soludo nwetara gosiri ntụkwasị obi ndị steeti Anambra nwere n'ebe ọ nọ. Ya bụ otu pati apụga bụkwa abụ ekele bugara otu kọmishọn hụrụ maka ya bụ ntuliaka elu bụ INEC maka ime ihe ha kpọrọ ntuliaka elu doro ewu na ọkụkọ anya. ndị uwe ojii steeti Edo na njikọ aka ha na ndị agha ala anyị nakwa ndị ọrụ nchekwa vigilanti azọpụtala ezinụlọ mmadụ 4 ma zọpụtakwa mmadụ 3 ndị ọzọ bụkwanụ ndị ntọrọ mmadụ tọrọla atọrọ. Ya bụ ndị a ka akụkọ kọrọ na atọrọla ha nnọọ na ụbọchị Satọde bụ abalị mbụ nke ọnwa Nọvemba anyị nọ n'ime ya n'ugbo ha dị na otu ime ọhịa ọwụwa ama dịka Ikeken Forest bụ nke dị n'obodo Ewohimi nke kansụl ime obodo Esan South East nke steeti Edo. Ọ bụ osote onye otimkpu ndị uwe ojii steeti Edo bụ ASP Eno Ikuedem bụ ya mere ka ọhaneze wee mara maka nke a na Benin City. Ya bụ osote onye otimkpu ndị uwe ojii steeti Edo bụ ASP Eno Ikuedem gara nnọọ n'ihu ma kwuo na azọpụtara ndị a na-enweghị ọkụ ọbụla kọrọ ha na ka ọ dịkwanụ akpọghachiela ha n'ezinụlọ ha dịgasị iche iche. Onye isi ala Bola Tinubu apụtala kwuo na ichekwa obodo anyị bụ Naijiria abụghị ihe a ga-abịa kọwara ogologo akụkọ, ebe ọ gara n'ihu kpuo na ọchịchị etiti etiela ịgbapụrụ iche n'agha ha na-ebuso ndị oyi ọha egwu terọrist gbaa gburugburu ala anyị bụ Naijiria. Onye isi ala Tinubu kwuru nke a site n'ozi o zipụrụ na ọdọ nzirịta ozi X ya bụ ebe ọ nọ kwuo na ọchịchị ya dị ugbu a etinyekwu n'uchu n'ọrụ ịhụ na otu ọrụ nchekwa dịgasị iche iche enwere n'ala anyị bịakọtara ọnụ bụkwanụ nke o kwuru kpatara eji nwụchie ọtụtụ ndị oyi ọha egwu n'ala anyị, gbagbuo ọtụtụ n'ime ha ma kpọpụ ọtụtụ n'ime ha n'ụlọ ikpe. ji ọkọlọtọ otu Labour Party zọọ ọkwa gọvanọ steeti Anambra bụ George Mohalo ajụla nnọọ ịnabata ka okwe ntuliaka elu gọvanọ steeti Anambra si wee gbaa bụ ntuliaka elu INEC kwupụtara gọvanọ Chukwuma Soludo dịka onye nwetara mmeri na ya. Dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu na Nnewi n'ụbọchị Sọnde ụnyaahụ, ya bụ Mohalo kwuru na ka esi mee ya bụ ntuliaka elu ejughị ya afọ ma otu ma gaa n'ihu wee kwuo na emere ọtụtụ nrụrụ aka oge a na-eme ya bụ ntuliaka elu. Ọ gakwara n'ihu wee kwuo na-eji ego zụọ vootu n'ebe o buru ibu na ya bụ ntuliaka elu ma nyekwa ụmụaka na-erughị eru n'afọ ohere iso atụ vootu na ya bụ ntuliaka elu. Onye isi ala Bola Tinubu anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde kelee gọvanọ steeti Anambra bụ Chukwuma Soludo maka mmeri o nwetahara ịchị nke ugbo abụọ dịka gọvanọ steeti Anambra. Onye isi ala Tinubu kwere nkwa na ọchịchị etiti na steeti Anambra ga-arụkọ dịka ji na mmanụ iji nye ndị steeti Anambra ezi ọchịchị. Cheta na otu kọmishọn na-ahụ maka ntuliaka elu n'ala anyị bụ INEC nọrọ n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde kwupụta Soludo dịka onye nwetara mmeri na ntuliaka elu gọvanọ emere na ya bụ steeti Anambra dịka o nwetachara mmeri na kansụl ime obodo 21 niile enwere na ya bụ steeti Anambra. Na akwụkwọ ozi o binyere aka na ya ma wepụtara ya ọhaneze n'ụbọchị Sọnde ụnyaahụ, onye isi ala Tinubu kelere ndị tụrụ vootu, otu ọrụ nchekwa dịgasị iche iche na INEC maka ime ntuliaka elu udo chiri odo na ya. O kelekwara onye isi ochie ọhụrụ INEC bụ ọkammụta Joash Ọjọọ Amụpitan n'ụzọ pụrụ iche ma gwa ya ka o jide nke o ji. Ya bụ mmeri a Soludo nwetara na ya bụ ntuliaka elu gọvanọ emere na steeti Anambra emeela ya gọvanọ 3 na-enweta ha mmeri ịchị nke ugbo abụọ na steeti Anambra kemgbe a gbara nwee ihe dịka ndọrọ ndọrọ ọchịchị na ya bụ steeti Anambra. Anyị gbamọrọ nze ma mụọ ọzọ, o zochaala ma gbachaa. Asị ebe ọkọ nyụrụ sị wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa, mana tupu anyị achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma n'ụtụtụ a, ị ga-anọrọ mgbe anyị wetara gị akụkọ kwuru na INEC ekpepụtala Chukwuma Soludo dịka onye nwetara mmeri na ntuliaka elu gọvanọ emere na steeti Anambra. Anyị mekwara ka ị nọrọ na ndị uwe ojii steeti Edo azọpụtala ezinụlọ mmadụ 4 atọrọla atọrọ. Anyị mekwara ka o doo gị anya na onye isi ala Tinubu ekeleala Soludo maka mmeri o nwetara.
n'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwokocha Clara bụ ndị si n'olu ndị ngereme ekewata ya n'asụsụ Igbo ji asị m nọrọ ebe ahụ emela ngagharị o jiri nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ anyị ga-alọghachi n'ike na ebube maka ihe omume anyị bụ nzukọ ome Igbo. Clara, good morning. Uche, Osugo, good morning. oriwo igirigi akpakwala m ọchị n'ụtụtụ a. ị gaghị ekpenụ ka m kọwara gị ihe mere. Uche, akpakwala m ọchị akpakwala m ọchị n'ụtụtụ a. akpakwala m ọchị. Ị maghị na o nwere ihe mere ede jiri bee enweghị n'ọkwa. Uche, ọ bụ ihe olu gị ịlaliwe elu. I know one. Stop ịkwa this morning. Me chọkwa. Gị nwa chọpụ ịkwa. Clara, gị nwa chọpụ ịkwa. I beg your pardon. Please. Beg your pardon. Enough. Ya nwoke ichukene m uche kedo ịdịkwa ya. You never do enough. How was your weekend? Which weekend? Ịjụọ m ya eluigwe ọka ada. Which weekend? I'll go ask you. Which Obi weekend? gara ala na anya gahụ ga gwuo mmiri. Ime ihe ka ọ sụrụ ya. Abeg. Ime ihe ka ọ sụrụ ya. I no wan hear again. No, your story too much. No here. Every time If na you one no story wan or the hear, other. no Na story hear. or the na no wan hear. Enough. Ka ọ dị Igbo mbụrụ nze m ọzọ biko ya ewutela ụnọ. Ya ịlọghachie mgbe ọ ga-eji nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ a. Ma eji nwayọ kọwara ụnụ ihe mere mụ na Clara na-eji ịga gwuo mmiri ọ chọrọ iji egbu m this morning. Ị ma na o nwere ihe mere ede jiri bee enweghị n'ọkwa. Uche, abeg. Stop it. Chọpụ ịkwa. Si akpọkwala m ọchị n'ụtụtụ ahụ. Nọrọ n'ebe ahụ agagharịla agagharị ya bụrụ ma anyị lọghachi anya ara ya bụ dara ka ọ dị dadarara nwune.